Welcome to Culture and Value TV. Ngwa n'ụbọchị nke taata anyị wetakwala ife omume nke a na-akpọ itu n'Igbo ma kọwaa ya. N'ụbọchị nke taata ka inu nke anyị atụ inu na-asị na nwata ya amụtakwa ije agwọ mana ya asị agwọ na ya asị apịa ya arụ. Nwata ya amụta ije agwọ mana ya asị agwọ ya apịa ya arụ. Anyị weregodi nke nwa wee bido. Ama m ụfọdụ ndị na-eto eto ma ifewa agwọ, ife a na-akpọ agwọ n'ọnụ oyibo snake. Anyị wee sị na nwata ya amụta ije agwọ mana ya sị agwọ na ya sị na apịa arụ. Ma tupu na-atụ inu nke ma na-akọwa ya, biko tụsaalụ m inu, tinye aka, like ya, follow ma subscribe ya. Biko subscribe ya, chia, comment ya ma follow. Ime nke nwa inu Igbo ya na-eji na-agazi ụwa niile. Anyị na-echighakwa azụ n'inu nke anyị inu nke na-asị na nwata ya amụta ije agwọ mana ya sị agwọ na ya sị apịa arụ. Nke mbụ ka ifewe ije agwọ. Agwọ nwere ike ije agwọ wee agwọ pụta ọ na-agala onwe ogologo. Nwata obere nwe mana ụmụaka nke afọ ka ị na-eme ife fasị ka eme afọ ka ị na-eme fasị ka esoro ị na-eme ọ na-amụta ya. Ọ sị na nwata ya amụta ịga otu ogo si aga, nke agwọ na-aga ogologo ọ soro ya na-aga ogologo. Mana mgbe agwọ ya isi otu nwata ya emenwụọ ya. A sị na nwata ya amụta ije agwọ mana ya sị agwọ ya sị apịa agwọ. Mgbe ihe ji ọma na agwọ na ya sị mbọsị ya na-achụ agwọ ịchụkata ọ na-agazi otu ọ na-emezi otu nwa ife nwa ya sị nwata ya mụtara ya otu ife nwa onwe ife ya aga ịchọ ịmụta n'aka mmadụ, onwe ife eji aka ibie, onwe nke jee na-azụ afịa ọ gaghị na-akụziri ya ụfọdụ, mana onwe nke ọ ya aga ọ bịazie ime ya mụta nri ya ma ebe a na-atụkwa inu nwa maka onye aghụghọ. Nke onye aghụghọ gịnị ya na-emekọ ife ị na-echere ya amụ ya mana ọ pụta ọ na-aghọ ebe onye aghụghọ ka eji na-atụ igwe inu nwa maka onwe nke gịnị onye aghụghọ na-emekọ ife ya mụrụ na ife ị na-ekwu ikwuo saịdị ọ na-egbugharị otu ị na-ekwu otu ọ na-egbugharị otu maka ga-eji sị na a na-agbaji onye aghụghọ ka isi ọ na-amị ka ọ kwụrụ. Inu na-abụ uwe a na-agbaji onye aghụghọ ka isi ọ na-amị ka ọ kwụrụ. O nwere ife ya aga chọọ ịmụta ihe amụta nri onye afọ ife na onye dị aghụghọ nke gị na-akwụchi okwu nke na otu gị na-esi ekwu ka ọ dị ọ sị na-esokwa ụzọ okwu ya ma ọ nwụrụ mgbe agụ ohu ji ozugbo nke hazi ihe ehuji nwụrọ ihe menwere ife ome. Ebe anyị kwesịrị anyị na-eji aka n'uche wee na-eme ife. Nwata ya amụta ije agwọ anya ya sị agwọ na ya sị apịa arụ. Ife ọbụla ị na-eme ma ife ọbụla ị na-eme n'elu ụwa ma alụkwa onye ị na-eso ọ nke ya aga ome ihe menwuri ya ma ndị Igbo ji na-asị oke soro ngwere maa mmiri ọkọ ngwere ọ ya akọkwa oke, oke soro ngwere maa mmiri ọkọkwa ngwere ọ ya akọkwa oke. Nwata ya amụta ije agwọ anya ya sị agwọ ya sị na apịa arụ. Ya sị agwọ ife agwọ ya aga ọpụta ome ọ na-egbuji na-egbupụ. Nwata ya amụta ije agwọ mana ya sị agwọ na ya sị apịa arụ. Ebe ya na-akọwara ife maka onye aghụghọ ị na-eso ihe amụtara egbufe n'ọnụ ya maka na ị na-ekwu ọ na-aga ebe ọzọ ebe ọ ya dịrị anyị mma ka emesịa daalụ.